Igbo nwe masị m nke onye chi ya zelo. Ọ 3.5 million ahụ ụmụ nwaanyị Germany nye m oke. Onye Imo State mmele invite echekatago m ya from ya ndunu mana ego na mmadụ ada anọ. Na page this girl or comment then mba na page as spirit myself to ya. Ịghọtago? Then mbịa na ShopRite afụlọ mfa. Then mụ na agafe fu ebe ndị mmadụ na-amụ ọlụ. Ọ fọlụ Imo, Ebonyi, Rivers. Ọ fọfeto. Then na-agafe fu ebe ndị mmadụ na-amụ ọlụ. Nsi na ọka ntọ down ebe a ma mụ onwe onye Imo n'ebe a ka ọ banyere ya. Mana ego na mmadụ ada. Ka anyị jee ka anyị ma ya afọ onye nwe isi ọma. Okay, about Zulu. About Zulu, echo about Makema Makanko, Amalo Nuru. Hey, back here. Get one. Name what time of your name with your room. Get one. Eh? Imo. Ibu, get one. Abia, get one. Imo State. Go Imo State out on ever. Eh? Okay, Imo State. Soon now. Okay. Ibo Molonzia more. Get one there. Get one there. And camera move. Okay. Akpọ bẹ́ẹ̀ yìí. Ọmọ yẹn ọzọ. Ọkọ yẹn nka onye bẹ́ẹ̀ yìí. Okay. Kẹ́ kafa si ẹ̀mẹ́ta na amụtakwa. Ọ gị nwe ụmụ ọlụ niile a? By the grace of God. Ọrụ ọbụla na-alụkọ ọfụma. Oke mgbachalụnụ biko na ya. Mụ na anaghị etewu. O nwere ndị si ma osi unu nwee ike ọ bụrụ na o nwere ndị na-efolu m ọfụma. O nwere ụmụ nwaanyị nọ na Germany. Ụmụ nwaanyị nọ na Germany. So fanye eme ihe mụ nye ụmụ nwaanyị tee ya state by state. Mana onye mkpesi inye n'Imo steeti abịarọ. Ị na-anụ na-ekwu. Then mbịasi ebe a n'ụwa. Osi ahụ na ọ dịka iru ọma ya kpọọ unu. Ihe nye eme ego anwa bụ asịrị m ofu onye bụ onye Imo steeti nwee ihe ọ na-alụ na-amụ aka ọlụ maọbụ single azụ onye ya bụ enye nwu 100,000 ojili ya mepụta ife ọkwa ka asị m nye the money and ofu onye ka asị m nye ya mana abịago m ofu ndị Imo na-abụ kezi onye anyị enye ya na ndị Imo na-abụ ke ya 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 gịnị ka ya ya okay ya ka 50 okay ngwa na ihe dị about 200
Thank you so much. Thank you. So can I why Nana Germany? Thank you. Thank you. God will continue to bless you people. I pray for more money, more grace, long life. I pray everything. I swear to God, So, thank you so much. on where rivers Thank never. you. On where rivers? Calabar. Eh, Hejina. Ega nye eh. Obono no machine eji amu olu. Ijegotia na tele, ijegotia. Nkunu ya bia. O Imo ka ncho bia. Afugo ma Anambra Enugu. Abia. Enugu kale. So, unu ye kene all nwanyi Igbo nọ na Germany tụrụ ego a n'uru. Ọ bụla ego eji a subscribe TikTok. Ego ya bụ iwelu. Ị na na-atụ ekwu na Na ya no ntị. ego ya bụ iwelu nye madam yi. Ị na-abịa nnekwu. Ọ bụ na microwave machine ya na microwave ya na emisi ọdị ọkụ. Dị ọkụ na. Oje fraya. Iweli ajegote gịnị? Ọ bụrụ na fraya ka ị eji ama ego, iweli ajebe gịnị? Because it can only get